Igbo bụ Igbo ekene m unu nke onye chiri ya zere. Afa mbụ Nwaada Frankanest Ezenwaka, onye eji wụsa arụ wee mara, ezigbote ada bara ukwu n'obi, ada na nsọ, ada nwa onye ọgaranya. Ịghọtago ihe si ka m wetara n'ụbọchị tata bụ ilu Igbo. Igbo si nọ ilu ka inu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Oge gboo, okenye kwuo okwu ise, ịtọ n'ime ga-abụ ilu, mana kịta ụmụaka ọgbọrọfụ aha atụkụzi ilu. Mgbe sị ka m wee tie na tata, aga m atụ inu a mana m aga akọwa n'ihi na onye atụrụ ilu kọwarịa ịma na ego ji nụ nne narị ya n'iyi. O wee bụrụ ya, ndị Igbo tụrụ ilu si agba mbụ ọtụnogwe, agba abụọ ọtụnogwe, bọọsụ oge ka apịla akụ. Igbo tụrụ ilu si ọkụkọ chi ụmụ ada efe enu. Igbo tụrụ ilu si agadi nwanyị daa nda ugboro abụọ ọgụọ ihe o ji n'ụkpa ọnụ. Igbo tụrụ ilu si nkịta a na-anyụrụ anyụrụ ama ha na ike dị ofu. Igbo tụrụ ilu si ihe nkịta ji eso onye afọ ukwu bụ ọnyụ anyụ ọgbọ agbọ. Igbo tụrụ ilu si ọchụ nwa ọkụkọ nwa ada, nwa ọkụkọ nwee mvọmvọ ọsọ. Igbo tụrụ ilu si okenye ada nọ n'ụlọ, ewu anwụọ n'ọgbụrị. Igbo tụrụ ilu si ada ahapụ isi aka gbaba ụrị aka. Igbo tụrụ ilu si onye fee eze, eze elu ya. Igbo tụrụ ilu si nwa akwọ n'azụ ama na ije dị ofu. Igbo tụrụ ilu si ebe nwata na-ebe akwa alụ aka, nne ya anọghị ya, nna ya ga-anụ ya. Igbo tụrụ ilu si mkpakara ga-ama ọzọ, mana ọzọ ga-ana kama o buru akpa. Ebe a ka m ga-ewetara isi njedebe okwu taa. Aka m bụkwa Nwaada Frankanest Ezenwaka, ezigbote ada bara ukwu n'obi, ada na-eri ukwu anụ, ada nwere ngabasị, ada nwa onye ọgaranya. Ka ọ dị, cha cha.